mmanụ aka mbụ Oriakụ Teresa agha n'ihe onyonyo anyị nke ụbọchị taa. Anyị bịara ka anyị kparịta ụka ihe banyere nkwekọrịta mụ na unu n'oge gara aga, na anyị ga-esi na chanel ihe onyonyo anọ wee kọwaa onye bụ Chukwu, ihe ọ na-eme, ọnọdụ anyị na Chineke na ihe anyị ji bụrụ mmadụ. Tata ajụjụ anyị wee bụrụ onye bụ Chukwu. Anyị eme ka anyị mara na Chukwu bụ mmụọ ọkasị akasị, onye ji aka ya dịrị n'onwe ya, na-enweghị isi mbido ka ọ na-enwe isi njedebe, bụrụ onye okike na osebụrụwa nke ihe niile. Chukwu anyị maara aha ya dịka oke mmụọ, odogwu akata aka, dike na dimkpa n'agha, emechi ụzọ osi mpio, emechie mpio ofere elu. Ọ dịghị onye dịka ya. Ọ bụ ya bụ onye kere eluigwe n'ụwa. Ọ bụ ya bụ onye kere eluigwe n'ụwa, ma ndị nọ n'ala mmụọ, ma ndị nọ n'eluigwe, ma ndị nọ n'ụwa mmadụ. Ọ ya ka anyị bịara ka anyị kwuo maka ya tata. Kedu onye bụ Chukwu a? Ọ bụ ya bụ onye akwụkwọ nsọ gwara anyị na ọ bụ mmụọ. Anyị nwere ike ịkọwacha maka ya, anyị nwere ike ịkọ akụkọ banyere Chineke, maka na o nwere ihe anyị maara anyị ga-akọ maka Chukwu. Emene ka anyị mara na o ji aka ya dịrị n'onwe ya, o nweghị isi mbido. N'akwụkwọ Jenesis, emere ka anyị mara na Chineke kere ụwa. Mgbe o kechara ụwa, asị na ụwa tọgbọrọ n'efu, naanị mmiri jupụtara n'elu ụwa. Mmụọ Chineke wee na-erugharị n'elu mmiri. Ọ bụ ya mere Chineke ji wee mechaa anya ka o kechara ihe niile. O wee sị ka ya kee mmadụ, ka anyị kee mmadụ ka ọ dị ka anyị. Chineke wee kee mmadụ, mmadụ wee nọrọ n'elu ụwa. Mmadụ wee bịa n'ụwa wee fụ ihe okike Chineke kere. Chukwu wee sị mmadụ na ya were ihe niile o kere eke nye mmadụ n'aka, na ya were ihe niile o kere eke nye mmadụ n'aka, wee sị ka mmadụ lekọta ihe o kere eke anya. Chineke bụ onye anyị enweghị ike ịkọwa maka ya, maka na ọ gwara anyị sị na ya bụkwa Chineke nke e kwuru na ya nara achọ ya na ihe ọbụla ike ka otito ya, ya na ihe ọbụla ike ka otito ya. Onye mere eji wee sị naanị Chineke anyị ka otito niile ga-adịrị, naanị Chineke ka nsọpụrụ niile ga-adịrị, naanị Chineke ka mbuli elu niile ga-adịrị, ma n'eluigwe, ma n'okpuru ụwa, ma n'ụwa mmụọ, ma n'ụwa mmadụ, ma n'ime mmiri, ebe na ebe ọbụla akụkọ mmadụ dị, ebe na ebe ọbụla akọrọ akụkọ ihe okike ụwa, naanị Chineke ka otito ga-adịrị. Ọ bụ Chineke a ka anyị na-ekwu maka ya n'ụbọchị taa. Onye ka ọ bụ? Ọ bụ oke mmụọ. Ọ bụ onye naanị ya ji aka ya dịrị n'onwe ya. Akwụkwọ nsọ mere ka anyị mara na Matiu na Chineke a bụkwa Chineke nke anyị kwesịrị ịghọta na mmụọ ya kwuru okwu dị n'ụbọchị Jizọs Kraịst, ọkpara Chineke dị ndụ, mere mmiri Chukwu na orimiri Jọdan. A sị na olu nke nna si n'eluigwe wee kwuo sị, onye a bụ nwa m hụrụ n'anya, onye omume ya na-amasị m. Anyị nyebe ntụziaka ebe anyị ga-esi wee mata na n'ezie na enwere Chineke dị ndụ, na enwere onye kere ụwa, na enwere mmụọ ka mmụọ, na enwere oke chi anyị maara aha ya. Ọ bụ chi dị ndụ. Nwere onye ọbụla ya na ya na-abụ ekeke otito n'elu ụwa. Onye kpatara na mmadụ ga-eji nwayọọ were akọ na uche, were mmụọ nsọ, were nghọta, wee na-eso ntụziaka nke Chineke anyị ka o wee dara anyị na mma. Anyị chetara na n'ihe onyonyo anyị gara aga na anyị kwuru wee sị na nnọkọrịta anyị n'ihe onyonyo a ga-abụ ebe anyị ga-anọ wee na-arụrịta ụka, na-akparịta ụka etu ọ ga-esi wee nyere anyị aka ka anyị wee bie ndụ a, ka anyị na Chineke wee dị na mma, wee bie ndụ anyị n'ụwa anụnwa. Ọ ga-aba anyị bichie ndụ anụnwa, anyị amara onye Chukwu bụ, anyị amara ihe ọ chọrọ, mara ihe ọ na-azọ, o wee nyere anyị aka anyị wee bie ndụ anyị na-enweghị mgbakasị arụ. Ọ ga mgbe anyị bichere ndụ a, anyị na Chineke anwa wee fee iru na iru. Ọ bịa ka anyị bịara n'ụbọchị taa ka anyị kwuo maka ya bụ Chukwu. Chukwu dị ndụ, Chukwu bụ mmụọ, Chukwu n'ọzọ ebe niile, Chukwu na-ahụ mmadụ, Chukwu nwere anya, Chukwu nwere ụkwụ, Chukwu nwere aka, Chukwu na-emezu ihe niile. Ọ bụ ya bụ onye nwere ike ịzọpụta mmadụ n'ọnọdụ ọbụla nke anyị dabara n'ime ya n'elu ụwa. Ya mere ụmụnne m,
dịka anyị mataworo na o nwere onye dịka Chukwu, dịka anyị mataworo na Chineke dị ndụ, dịka anyị mataworo na o nwere ebe o kwuru okwu, dịka anyị mataworo na ọ bụ ya kere eluigwe n'ụwa. Ụmụnne m, dịka anyị na-aga etinye uche n'ihe onyonyo anụnwa, ka anyị jisie ike jụọ ese nachighi azụ na ndụ anyị, mara ma ndụ anyị na-ebi ọ na-agbakọkwa akaebe na o nwere onye zitere anyị n'ụwa, na o nwere onye anyị ji maka ya wee nọrọ n'ụwa. Anyị kwuru sị n'ụwa anyị bịara bụ anya ka anyị bịara, anyị zụchaa anya na anyị ga-alachighi azụ, anyị zụchaa anya na anyị ga-eje n'ụsa nyere onye zitere anyị n'ahịa anyị bịara azụ, ka anyị ghara ijizi na-ebi ndụ ka a ga-asị na anyị enwere onye anyị ga-enye ụsa ma nyere ụwa anyị bịara. Ka anyị kpachapụ anya na ndụ anyị na-ebi, ka anyị na-ajụ ajụjụ tupu anyị na-eme ihe ụfọdụ na ndụ ụwa. Ọ ga-abụ mgbe ndụ anyị n'ụwa bịara n'isi njedebe, anyị enwe ike iji aṅụrị, nwee ike iji ekwu ọṅụ wee fụ onye anwa zitere anyị n'ụwa, onye anyị ga-akọrọ ka anyị si wee bi ndụ anyị n'ụwa. Aka mkpọkwa nwanne unu nwaanyị Oriakụ Teresa Agha, onye nke na-ekwu mgbe niile maka ndụ anyị n'elu ụwa, etu anyị ga-esi wee gbasoo ụkpụrụ nke Chineke ka o wee dịrị anyị na mma. N'ihe onyonyo na-abịa n'ọdịnihu, anyị ga-enenukwa anya ihe ụfọdụ Chineke chọrọ n'aka anyị bụ mmadụ, etu anyị ga-esi wee gbasoo iwu na ntụziaka nke Chineke ka anyị wee biri ndụ anyị na-aga n'ihu na-enweghị mgbakasị ahụ ọbụla. Ana m asị ka Chineke onye nyere anyị ndụ n'ụbọchị taa gaa n'ihu ichekwa ndụ o nyere anyị, gaa n'ihu ichedo anyị, gaa n'ihu inyere anyị aka ka anyị kawanye arụ na-amatawanye onye ọ bụ, na-afụwanye ya n'anya, ma na-eso ụkpụrụ ya mgbe niile. Udo dịrị unu. Emesịa.